Ndị ọma nwe mmadụ anyị ekelele unu n'ụzọ pụrụ iche mana anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị na Alaba steeti Abia na-abịara unu. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Gọọmenti steeti Abia ekwela nkwa ịkwụchapụ ụgwọ ọnwa niile eji ndị ọrụ n'ibe tupu ọnwa Disemba. Ndị nkwado Wike bụkwanụ ndị omeiwu agwala ndị uwe ojii ka ha nwụchie ndị isi nlekọta oche ọchịchị kansụl niile na steeti Rivers. Otu NLC agwala onye isi ala Tinubu ka ọ kpọọ ndị ndu nke njegharị a na-atụ atụmatụ ya ma kwuo okwu banyere iwe ụmụafọ obodo. Akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu n'akụkọ ụwa nke taa bụ Tuesday abalị 23 n'ọnwa Julaị afọ 2024 ma bụrụ ahịa afọ. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Gọọmenti steeti Abia akwụsịla mkpochapụ na nzapụ nke ọnwa Julaị. Nke a bụ nke kọmishọna na-ahụ maka mgbasa ozi na omenala Prince Okekano mere ka amata n'oge emechara ọgbakọ nke ndị otu kansụl na-ejere steeti ozi. O kwuru na gọvanọ steeti Abia bụ Dr. Alex Oti ga-anọ n'ọchịchị kansụl Arụchukwu na Satọde abalị 27 nke ọnwa Julaị maka ịgbape ụfọdụ ọrụ nke meyọ nke ọchịchị kansụl Arụchukwu bụ Chief Joe Ezearo rụrụ. O kpughekwara na gọvanọ nyere onye akantant jeneral ka o were izuụka kwụchaa ụgwọ ọnwa niile eji ndị ọrụ ụlọakwụkwọ mahadum nke steeti Abia ma ndị ọrụ enyocha ma ndị nke na-enyochabeghị. Na ntụnye nke ya, onye kọmishọna na-ahụ maka ego bụ Maazị Mike Akpara gara n'ihu kpughee na ụgwọ a ga-akwụ bụ ụgwọ eji kemgbe site n'aka ọchịchị nke pụrụ apụ bụkwanụ nke ruru ijeri naira 18 ka a ga-ebido n'ọnwa Ọgọst, ebe a ga na-akwụ ya na ntị ọnụego otu ijeri naira na ụma isii kwa ọnwa n'ime ọnwa 12. N'ọzọ yiri nke a, gọọmenti steeti Abia ekwela nkwa ịkwụ ndị ọrụ n'ụlọ akwụkwọ mmụta dị elu dị iche iche nke steeti Abia nwe ụgwọ ọnwa ndị ọchịchị nke pụrụ apụ ji ha kemgbe. N'okwu ya nye ndị nta akụkọ n'ụlọ gọọmenti nke dị n'Ụmụahịa gbasara mpụtara nke ọgbakọ otu kansụl nke nọjere ọchịchị steeti ozi, onye kọmishọna nke na-ahụ maka ego na steeti Abia bụ Mike Akpara kọwapụtara ka ego eji ndị ọrụ nke ruru ijeri naira 18 bụ nke eji ụlọ akwụkwọ ABSU, HMB nakwa ABSUT nakwa ndị ọzọ bụ nke sitere otu ọnwa wee ruo ọnwa 33. N'akụkụ nke ya, onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ steeti Abia n'ebe o mekọtara mgbasa ozi nakwa nkwupụta ọhaneze nke bụ Ferdinand Ekoma kasiri ezinụlọ nke onye ọrụ uwe ojii na ndị nkịtị mmadụ 3 nwụrụ n'obi dịka ha tụfuru ndụ ha n'ike na njinji jiri na Sọnde na Ngwa Road nke dị n'Aba. Ọ kpọkuru ndị Abia nwere afọ maka ha nye aka n'ozi nke ga-eme ka nwụchie ndị kpara arụ dị otu a. Otu ọ dị, otu ndị ọrụ nchekwa ọtawa ike na mpaghara South East nke akpọrọ Udoka na njikọ aka ọnụ ha na ndị ọrụ nchekwa ndị ọzọ zọchiri n'ebe ndị na-achụ nta nwere onwe ala Biafra nakwa nku nchekwa ha bụ ESN ebe ha zoro onwe ha na steeti Imo nakwa nke Abia. Ndị ọrụ nchekwa gbagburu ndị isi ọrụ otu ESN nakwa nke IPOB mmadụ 2 ma napụtasịa ha egbe na ngwa ọgụ ndị ọzọ dịka ha wakporo ebe nchebe otu ndị a nke dị na steeti Imo nakwa Abia. Nke a bụ nke so na nkwupụta ndị otu nchekwa Operation Udoka bụ nke ha zipụtara n'igwe mgbasa ozi ha. O mere ka amata na ebe nchekwa ndị otu a bụ nke dị na obodo Ezioha Eziama nke dị n'ọchịchị kansụl Mbaitoolu steeti Imo. N'otu aka ahụ, ndị ọrụ nchekwa nke Operation Udoka kụsasịkwara ebe ncheba otu IPOB nakwa otu ESN na nke dị n'oke ọhịa Ezere nke dị n'etiti Ụmụawa nakwa Akụ nke jikọrọ ọchịchị kansụl Ọkaigwe na ụmụnne ochi nke steeti Imo na nke steeti Abia. Nkwupụta ahụ kwuru na mwakpo a na-aga n'ihu na mkpochapụ iji kwụsị ọrụ ndị otu IPOB na-arụ nakwa nku nchekwa ya bụ ESN na mpaghara ọwụwa anyanwụ.
N'iganiru otu jikọtara ndị ọrụ oyibo ọnụ bụ NLC akpọkuola onye isi ala Bola Tinubu ka ọ gwa ndị ndu ndị na-ahazi ime njegharị iwe ozuru mbọ ọnụ maka ihe isi ike nke a na-agabiga n'ala anyị Naịjirịa ma gwa ya ka o dozie ihe ma aka n'ihu ụmụafọ Naịjirịa na-agabiga. NLC na nkwupụta ha nke isi ya bụ onye isi ala gere akwa ndị mmadụ bụrụ nke onye isi otu NLC Comrade Joe Ajero binyere aka na ya bụ nke ha kwuru n'ọtụtụ ụmụafọ Naịjirịa ka obi na-adịghị mma maka ihe isi ike nke dị n'obodo. O kwuru na ọchịchị etiti agaghị agọnarị ha oke ruru ha ime njegharị iwe bụ nke iwu kwadoro. Ajero kwuru na ọ ga-ara ahụ igbochi ndị Naịjirịa izipụta enweghị afọ ojuju ha gbasara atụmatụ gọọmenti na ka o si na-arụ ọrụ. Dịka ụfọdụ otu na-akwado maka ime njegharị iwe gburugburu ala anyị maka ọchịchị na-adịghị mma, ụfọdụ na-esepụta aka n'isonye na njegharị iwe a. Njegharị iwe bụ nke a na-atụ atụmatụ ya bụ nke na-efesasịala n'akara nwa odide bụkwanụ nke na-akpala mkparịta ụka ma kpalie mkparịta ụka na ngalaba gọọmenti dị iche iche, ebe ụfọdụ ndị ọchịchị na-arịọ ndị ụmụafọ Naịjirịa ka ha nyekwuo ọchịchị nke ugbu a oge ka ha were hazigharịa atụmatụ ha niile ma mee ka ọ bịa na mmezu. N'ọgbakọ ndị nta akụkọ, ndị otu Miyetti Allah Kutahore gụpụrụ onwe ha na njegharị iwe a bụ nke a na-ahazi. N'ọzọ yiri nke a, otu jikọtara ndị ndu ndị ntorobịa nke mpaghara ugwu wepụkwara onwe ha ma mapụ ọkwa mkpebi ya isepụ aka na njegharị iwe nke ndị ntorobịa na-ahazi na mpaghara ala anyị Naịjirịa. Onye isi oche otu abụ Comrade Murtala Mohammed Gamji mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja kpọkuru gọọmenti ka ọ nwụchie onye ọbụla nke ji aha ndị ntorobịa nke otu ahụ bụ otu jikọtara ndị ntorobịa na mpaghara ugwu eme njegharị iwe. Otu ọ dị, ndị bụburu ndị otu jikọtara ndị ụmụ akwụkwọ ala anyị Naịjirịa bụ NANS n'okpuru ọchịchị otu jikọtaburu ndị otu NANS ekwuola na enwere mkpa ọ dị iwepụta ụkpụrụ nke ga-edozi okwu ọnụego ngwaahịa nke riri elu ọjị. N'okwu ya nyere ndị nta akụkọ, onye bụburu onye isi otu NANS n'agbata afọ 1999 nakwa nke 2000 bụ Tijani Kabiru kwuru na nke a gụnyere ime ka akwụkwọ ego naira anyị bụrụ nke ga-eguzosi ike wee mekwa ka achịkwatụ ọnụego ngwa nri ma kwụkwa ego mkponye aka n'ihe ndị ụfọdụ dị mkpa eji arụ ọrụ. Gbasara njegharị iwe a nakwa nhazi ya, o kwuru na ya anatala ọkpụkpọ oku isonyere na nke a, mana o kwuru na otu a na ndị ọzọ ọnụ na-eru n'okwu nakwa otu ndị ọzọ ga-enwe nnọọ ezi mkparịta ụka ka hapụ isonye na ya bụ njegharị iwe. Onye omeiwu bụ Ali Ndume chọrọ ka onye isi ala Bola Tinubu dozie atụmatụ njegharị iwe a na-ahazi maka ọnọdụ ihe isi ike a na-agabiga ka ọ bụrụ nke a ga-enwe mkparịta ụka maka ya. Ndume nyere ndụmọdụ a n'ihi atụmatụ ime njegharị iwe bụ nke etinyere n'abalị mbụ nke ọnwa Ọgọst na mpaghara niile nke ala anyị Naịjirịa n'otu ịgba ajụjụ ọnụ onyonyo TV nke lebara anya ka o kwupụtara nke a. Onye omeiwu a bụ onye na-anọchite anya Borno South kwuru na ịgwa ndị a na-ahazi njegharị iwe okwu nke ga-eme ka mmụọ ha kọdatụ bụ nke ga-enye aka ma mee ka ndị ntorobịa hapụ atụmatụ a ha na-eme ma welata ụjọ nakwa atụmatụ nke njegharị iwe a. Otu jikọtara ndị ọrụ ụlọ akwụkwọ nke Polytechnic akwụsịtụla atụmatụ mfanye aka n'ụkwụ ha bụkwanụ otu ASUP bụ nke ha chọburu ime n'ihi usoro ọrụ ezipụtara nke ndị ọrụ Polytechnic ga na-agbaso. ASUP kwuru na mkpebi a ịkwụsịtụ atụmatụ ime mfanye aka n'ụkwụ bụ n'ihi mkparịta ụka nke ha na onye minista na-ahụ maka agụmakwụkwọ bụ Ọkammụta Tahir Mamman nwere. Na nkwupụta nke ezipụtara ka enwechara ọgbakọ nke ndị okpokpo isi otu kansụl ogo ọchịchị etiti ka otu a kwuru na mbirimbi abalị 15 nke ha nyere ọchịchị etiti maka iji nyekwuo gọọmenti oge nke ga-ezuru ya iji dozie mkpa ha ma ọ bụghị ya na mkpebi ọzọ ha ga-abụ nke ga-emekọta gọọmenti n'ahụ.
onye isi ụlọ omeiwu Senate bụ Godswill Akpabio etipụtala mkpu gbasara mmebisi akụnụba nke ala anyị Naịjirịa bụ nke na-adịgide adịgide ma bụrụkwa nke na-akụsasị ntụkwasị obi nke ndị na-etinye ego na ngalaba ụlọ ọrụ mmanụ na-ekwupụta n'ụlọ omeiwu Senate ga-achọpụta ndị ahụ na-akpa agwa omekome ma hụkwa na anwụchiri ha. O kwupụtara nke a n'oge idunye ọrụ nke otu kọmitii ọtawa ike nke ụlọ omeiwu Senate maka ime nnyocha ndị a na-ebu ebubo na ha na-akụsasị ngalaba n'idunye ọrụ a. Onye isi ụlọ omeiwu Senate kwupụtara na nke abụghị naanị nnyocha ka a ga-eme mana ha ga-aga n'iru na-azọpụta ọdịnihu nke ala anyị. O kwukwara na ọ bụ ihe gbasara nchekwa nakwa ọchịchị obodo ma ọ bụrụ na echekwaghị ya na nke a nwere ike imebi akụnụba nke ala anyị n'ọdịnihu. Ọchịchị etiti ka na-esi ọnwụ na ndị isi niile nke ụlọ ọba ego ndị gbara isi akwara itinye ụtụ isi ụlọ ọba ego ga-anata ntaramahụhụ gọọmenti megide ọnọdụ ha n'ụlọ nzukọ ukwu. Mgbe onye minista na-ahụ maka nhazi ego bụ Wale Edun zutere otu kọmitii nke ụlọ nzukọ abụọ a bụkwanụ nke na-ahụ maka mmezigharị ego nke afọ 2024, n'okwu ya na nnọkọ ahụ Edun kwuru na ụtụ isi ụlọ ọba ego bụ otu uru nke dị na ya dịtụ nnọọ nwantịntị mana ọ ga-atụnye ụtụ na mkpata gọọmenti ịgbalite n'oge a ihe niile bụ ego gọọmenti na-akpata n'agbanyeghị mgbiliteta aka ụtụ isi niile nke gọọmenti mere. Onye minista na-ahụ maka mkpata na mmefu na nhazi ebe ọ dị ukwuu ekwuola na $1,300 nke gbatara ugboro na mgbakwunye na mkpata na mmefu nke afọ 2024 bụ iji hụ maka okwu ego opekata mpe ọhụrụ. Maazị Bagudo kwupụtara nke a mgbe ọ zọchiri n'ihu ụlọ omeiwu otu kọmitii nke na-ahụ maka nhazi ego n'ụlọ omeiwu nnọchiteanya ka ọ bịa zara ọnụ ya gbasara ijeri $6,000 na ụmụ abụọ agbakwunyere na mkpata na mmefu. Enyimba FM kọpụtara na onye isi ala Bola Tinubu rịọrọ arịrịọ ka ụlọ omeiwu a mezigharịa mkpata na mmefu site na ịgbakwunye $6,000 na ụmụ abụọ. Ọ kpughekwara n'akụkụ mmefu ego nke $300 na ụmụ abụọ bụ maka ntinye ego n'ọrụ nke atụmatụ Renewed Hope, ebe a na-eji akụkụ nke ọzọ nke ego ahụ na-enye ego maka ụfọdụ ọrụ ndị dịka okporo ụzọ awara awara si Lagos gawa Calabar nakwa okporo ụgbọ oloko. Otu ọ dị, ụlọ omeiwu Senate na otu kansụl nke na-ahụ maka ọdịmma ụmụ nwanyị n'obodo na-achọ ka etinye ndị ọrụ ụlọ n'atụmatụ ịkwụ ha ọnụego $70,000 nke ụgwọ ọnwa opekata mpe. Ha kpọkuru oku a ka agụnye ndị ọrụ ụlọ n'ụgwọ opekata mpe nke ọchịchị etiti kwadoro. Oku a kpọrọ ka agụnye ndị ọrụ ụlọ maọbụ ndị odibo n'atụmatụ ụgwọ ọnwa opekata mpe a bụ nke na-abịa dịka ngalaba abụọ ndị a nwere nnọkọ n'ụlọ omeiwu na Abuja n'oge nnụrụ ọhaneze na akwụkwọ iwu nke na-achọ ka enwee ndebanye aha ndị ọrụ ụlọ nakwa ndị na-ewere ha n'ọrụ n'ala anyị Naịjirịa. Nnụrụ ọhaneze na akwụkwọ iwu a bụ nke Babangida Hussaini kwadoro ka otu kọmitii na-ahụ maka iwere n'ọrụ nakwa ndị ọrụ na nrụpụta ọrụ nke onye isi oche ọgbakọ bụ Sinetọ Dicket Plank okwu maka ịgụnye aha ndị odibo n'ego opekata mpe ọhụrụ a ka Sinetọ Osita Izunaso gbapere nnụrụ ọhaneze site na okwu nke ya. Ndị ụlọ omeiwu nnọchiteanya ewepụtala atụmatụ nnyocha gbasara mmepụta na mbubata mmanụ nke na-erughị otu a chọrọ ya nakwa enweghị ike mmanụ crude irute ụlọ ọrụ Dangote nakwa ụlọ ọrụ ndị ọzọ na-esipụta mmanụ aka. Osote onye isi ụlọ omeiwu nnọchiteanya bụ Benjamin Kalu mapụrụ ọkwa n'oge idunye ọrụ otu kọmitii njikọta aka ọnụ na-ahụ maka mkpagharị mmanụ patrol n'ogo nke etiti nakwa nke nta. O kwusiri ike na ọ dị mkpa maka ụlọ ọrụ na-ahụ maka mkpagharị mmanụ patrol n'ogo nke etiti nakwa nke nta nakwa otu na-ahụ maka nguzosi ike nke ala anyị Naịjirịa iji hụ na mmanụ ụgbọala niile a na-ebubata n'ala anyị Naịjirịa nwetara ezi nnyocha kwesịrị ekwesị maka ịmara ma o rukwara n'ogo nke a chọrọ. Otu ọ dị,
onye minista nke steeti na-ahụ maka mmanụ patrol bụ Henneken Lokpobiri na ndị ọzọ ọnụ na-eru n'okwu enwela nzukọ ha na onye isi oche na onye nwe ụlọ ọrụ Dangote Group Aliko Dangote n'ihi okwu gbasara ụlọ ọrụ Dangote. Ndị bịara ọgbakọ a gụnyere Chief Executive nke ụlọ ọrụ na-ahụ maka nchịkwa mpaghara mmanụ patrol bụ ụlọ ọrụ NMDPRA nke etiti nakwa nke nta bụkwanụ Farouk Ahmed, ebe onye Chief Executive Officer nke ụlọ na-ahụ maka mpaghara mmanụ patrol go nke elu bụ NUPRC Gbenga Komolafe na onye Group Chief Executive Officer nke ụlọ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị bụ ụlọ ọrụ NNPC bụ Melekiyari. Ọgbakọ a lekwasịrị anya na ịchịkọta ogbugbo mkpa maka nsogbu na-emekọta ụlọ ọrụ nsịpụta mmanụ nke Dangote na otu ndị ọzọ niile na-egosipụta ntinye aka maka mmekọ ihe ọnụ nakwa ogbugbo ya bụ nsogbu. Ndị ụlọ omeiwu steeti Rivers nke onye ndu ya bụ Martin Amewule agbarala ihu maka ịga n'iru nke ndị otu kọmitii nlekọta nke ha jiri na-aga n'iru nnọọ ịchị ọchịchị nke kansụl ime obodo n'agbanyeghị mkpebi nke sitere n'aka ụlọikpe mkpegharị ikpe bụ nke kwupụtara na iwu akwadoghị ndị a. Ndị omeiwu a chọrọ ka anwụchie ndị dị otu a n'ọgbakọ ha. Onye ndu nke ụlọ omeiwu a bụ Major Jack gwara ụlọ omeiwu n'akwụkwọ ikikere nke ụlọikpe mkpegharị zipụtara na mkpebi ikpe ya bụ nke o ji ma zipụta n'ihu ndị omeiwu a. Nnakọwa nke ya, onye isi oche otu kọmitii nke na-ahụ maka ọchịchị kansụl n'ụlọ omeiwu bụ Ignatius Onwuka tipụtara mkpu maka akparamagwa ndị otu ọchịchị otu kọmitii ịga n'iru n'ọchịchị n'agbanyeghị mkpebi nke ụlọikpe mkpegharị ikpe nyere. Dịka ha mechara ntuli aka elu n'okwu a, Amewule kpọkụrụ ndị ọrụ uwe ojii ka ha nwụchie ndị ọchịchị a bụkwanụ ndị otu kọmitii nlekọta na-ebugharị onwe ha ma nye onye isi oche otu kọmitii na-ahụ maka mgbasa ozi n'ụlọ omeiwu a iwu ka o mee ka ndị bi na steeti ahụ mara maka mkpebi ha. Ụlọikpe ukwu nke dị n'Abuja ajụla ịgbachi ụkpụrụ mmefu ego niile nke Gọvanọ Siminalayi Fubara nke steeti Rivers kwa mgbe a ga-anụrụ mkpesa mkpebi ikpe akwụkwọ ọchịchị Martin Amewule gbara maka nke a na steeti Rivers. Ọkaikpe Emeka Nwite n'ikpe ya maka akwụkwọ mkpesa ahụ nyere iwu ka ndị gbara akwụkwọ ahụ tinye ndị niile a na-azara ọnụ ha ka ha mara maka nke a. Maazị Nwite gakwara n'ihu nabatakwa mkpesa nke ndị gbara akwụkwọ ahụ ma mee ka akwụkwọ ahụ rute mmadụ 5 rukwa na nke 10 bụ ndị ga-asara ọnụ ha gbasara usoro ahụ nakwa akwụkwọ ndị ọzọ dị mkpa maka ya bụ ikpe. Ọkaikpe agbatịrị okwu a rukwa abalị 7 nke ọnwa Ọgọst maka ịnụrụ akwụkwọ ahụ nke agbara. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ. Ọ bụrụ na anyị laghachite, akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu dịka m na-asị n'osie n'ike. Ndị ọma, ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Ka ọ dị ugbu a, otu pati Democrat n'ọnọdụ gbagharịa dịka ha na-agbagharị nnọọ okirikiri ịhọpụta onye ruru eru iji dochie anya Joe Biden dịka o wepụrụ aka n'ịsọ ọkwa iburu oche ọchịchị White House. Osote ya bụ Kamala Harris nọ n'ọkwa ahụ ka ọ dị ugbu a dịka otu pati a na-ekwela nkwa ịgbaso usoro kwesịrị ekwesị idochi anya Biden bụ onye gbara afọ 81 bụkwanụ otu pati Democrat na-enwe nchegbu maka afọ ndụ ya nakwa inwe ike ya imeri Trump n'ọnwa Nọvemba. Mmapụ ọkwa bụ nke a na-atụ anya iweta onye ọhụrụ tupu ọgbakọ ha na-eru n'abalị 19 nke ọnwa Ọgọst, bụkwanụ nke ha ga-enwe ọgbakọ ya na Chicago. N'azụmahịa, n'ọnụ ego eji ebulata mmanụ patrol nke bụ 1,117 n'ọnụ ego 1 lita, ego mkpọnye aka ka a na-akwụ na ngwaahịa ahụ agbagoola ruo ihe dịka ijeri naira 707 dịka ndị na-azụ ahịa mmanụ patrol siri kọpụta ya. Ndị Naịjirịa na-eji ihe ruru lita mmanụ n'ọnụọgụgụ 10 nde kwa ụbọchị, ebe ụlọ ọrụ dị iche iche nke gọọmenti zipụtara akara
ọra ha dị iche iche. Ụlọọrụ NNPC na nke NMDPRA nakwa ụlọọrụ ọchịchị etiti nke na-ahụ maka mmanụ patrol zipụtara akara dị iche iche nke sitere n'ogo lita nde 66 na ụma asatọ n'ọnwa Septemba wee ruo lita mmanụ nde 44 na ụma atọ n'ọnwa Ọktoba nke afọ 2023. Ọ bụrụ na agbakọta ya n'ọnụ ego mkponye aka naira 532 a na-akwụ n'otu lita petrol, nke a pụtara na ijeri naira 23 na ụma 57 ka a na-emefu dịka ego mkponye aka kwa ụbọchị n'ebe mekọtara mmanụ patrol. Ugbu a ka anyị gaa n'ama egwuregwu. Adrenalia de Silva na-atụ anya na a ga-enwe ịsọmpi nke ga-ekpo ọkụ n'etiti ya na otu egwu bọọlụ Super Falcons nke ala anyị Nigeria n'egwuregwu Olympics nke afọ 2024 na mba Paris. Onye abụghị na-agbara Orlando bọọlụ kwuru na ọ bụ ihe dị mkpa na Lasilako ga-amalite ọchịchọ ha maka inweta mmeri n'ịsọmpi a. Brazil na Nigeria ga-agbakọ ọnụ na Satọde na Obodo na Tọzdee. Ọ ga-abụ nzukọ nke mbụ n'etiti mba abụọ a n'ịsọmpi Olympics kemgbe Lasilako meriri Super Falcons site na iji ọkpụ goolu 3 asatara 1 were merie na Beijing n'afọ 2008. Site n'aka egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'oge akụkọ ụwa nke taa. Ma tupu ma na-esepụ ọnụ n'okwu, gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na gọọmenti steeti Abịa ekwela nkwa ịkwụchapụ ụgwọ ọnwa niile eji ndị ọrụ n'ibe tupu ọnwa Disemba a na-akụrụ ọnụ. Ndị omeiwu nke na-akwado Wike agwala ndị uwe ojii ka ha nwụchie ndị isi ọchịchị kansụl nlekọta niile na steeti Rivers. Otu NLC agwala onye isi ala Tinubu ka ọ kpọọ ndị ndu nke na-ahazi njegharị iwe n'atụmatụ ma kwuo okwu banyere iwe ụmụafọ obodo Naijiria maka ọnọdụ ihe isi ike nke ha na-agabiga. Ebe a ka anyị ga-awụsa ọwa na nke taa, dịka m na-ekele unu n'ebe ọ pụrụ iche maka ịnọnyere anyị na nke taa, na-asịkwa onye ahụrụ taa na a ga-ahụkwa ya echi. Ndị ọma m ekelela m unu n'ụzọ pụrụ iche, na-asị ya dịrị unu na mma. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Dịka m na-asị, nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ndewonu.